Ekene ọma nụ ndị nke m, ekenekwa m o. Ekene ọma nụ ndị Igbo nke m, ka anyị gabakwanụ n'iru. Abalị ọma nụ n'ebe niile anyị anọ na maka na mma na anyị na ebe dị iche iche. A sị m udo dịkwala anyị tata. Tata bụ mbọsị nkwọ, na nkwọ kwụnyere anyị ndụ, anyị wee gbaa ụkwụ n'anị, wee zọọ ụkwụ n'anị, wee zọrọ ndụ, maka na ekwu na ọnwa anị nwee egwu ya na anyị gbasiri ụkwụ ike n'anị. Ekenekwa m unu ndị nke m ebe unu anọ na n'ebe ọbụla tata. Biko gbaghalụnụ m na m ezitere ozi n'oge na ikwu na ebe na ana m abịa tata, mana ọ ọtụtụ ife ji m wee bulu m uche oke, wee bulu m uche maka ife na akpụ m, eji m ọtụtụ ife n'aka, kpụrụ ọtụtụ okwu n'ọnụ. Mana ka anyị na-aga, n'agbanyeghị na ebe a na-eje etekawa na ebe a na-eje dị nso, tata anyị ka nọkwa na ịkọwa ife gbasara ili. Anyị nọkwa na ana, anyị ka na-akwụ akwa maka ana. Ee, n'oge gara aga anyị ma na ọ ebe a ka ozi anyị na-aga, ebe a ka ụgbọ ozi anyị bụ anyị aga. Ya na ili ka anyị ma bụ oli ochigha, ili ka anyị ma bụ oli ochigha. Maka gịnị? Maka agwụ agwụ, maka ana ana, maka anwụ anwụ. Ya na dịka anyị si kwu, ọlụ ozi m ji abịa bụ ịkọwa maka Igbo, excuse me, aka oyibo, ịkọwa maka Igbo, ịkọwa ndụ ndị Igbo, ịkọwa okike, ịkọwa, ọ bụrụ ịkọwa ndụ ndị Igbo nọ, ịkọwa okike, mmalite okike ụwa ndị Igbo. Dịka anyị si malụ na ndị ọbụla n'ụwa nwere nkọwa na nghọta nke fa na asụsụ nke fa etu okike si wee pụta. Mana anyị ma na ọtụtụ anyị bụ ndị Igbo, ụmụ ndị Igbo nke kịta, na ife anyị ma gbasara okike ụwa nke anyị bụ etu nwa bekee si wee nye anyị ya, etu nwa bekee si wee kụziri anyị ya, etu nwa bekee si wee gwa anyị ya. Ọ bụla ya bụ na anyị bụ ụmụazị na anyị amarọ maka nkọwa, anyị amarọ etu ụwa si malite n'echiche nke ndị Igbo na nghọta nke ndị Igbo. Ma dịka m na-esi ekwu na ọbụnadị okwu ọnụ, na ọbụnadị ọgụ ọnụ, ọbụnadị asụsụ, ọbụnadị mmemme, ọbụnadị ife a na-eli eli, ọbụnadị ife, ọbụnadị ife ọbụla afụ na anya na-afụ, ọbụnadị anụ ọfịa, ọbụnadị afa akpọrọ ife na ife ndị a niile na-akọwa okike ụwa nke ndị Igbo. Ọ na-akọwa mmalite okike ụwa nke ndị Igbo. Ya na nkọwa m bụ ịkọwa ka Igbo si pụta kpọmkwem, na-etinyere ya ife ọbụla bụ ife si esi wee bịa, na-etinyere ya ife ọbụla bụ ife ndị ọzọ bịa kọwala Igbo etu okike fa si wee dị. Ya na okike ụwa nke a bụrụ nke in the beginning God created Adam and Eve. Okike ụwa nke a bụ na mbido, na mbụ, kedu ka Igbo si pụta. Anyị ma na ife niile malite n'ofu na Chukwu, wee si na Chukwu wee na-agbasa. Ya na anyị nọ maka na ọgụ ọnụ ka Igbo ji support ife niile fakọ maka okike ụwa bụ etu nwekọ Igbo na chi, wee welụkwa ọgụ ọnụ fa wee mee ka nghọta wee baa ụba. Ya na ọgụ ọnụ ka anyị ji wee na-eme ka nghọta okike ụwa nke ndị Igbo dịka Igbo si debie wee baa ụba. Anyị nọ n'ili maka na anyị ma nọ n'ili ka anyị ga-elue ọkwụsị. Biko nwee ndidi, unu ewekwana iwe. Chioma, I can't talk now. Please, I'm online. Call me again at 9. Chioma, I can't take this call now. I'm online. Ọkwa gwa m, ọkwa ekwu m na mma nọ online. Eh? Please. Unu ewekwana iwe o. No. Ọ ka o si wee dị. Ka m bịakwa. Ọmụmụ. Unu ewe n'iwe. Ono ụmụada, ụmụada nọ n'ụlọ akwụkwọ, ọ site n'ụlọ akwụkwọ ka fa si akpọ m. Biko gbaghalụnụ m, gbaghalụnụ m. Ya nọọ nkọwa okike ụwa nke ndị Igbo ka anyị nọ na ya, ili ka anyị kwụ na ya, na ili ka anyị nọ wee na wee na wee wele ili wee na-eme ka mbawanye nghọta okike, etu Igbo si fụ okike ụwa ndị Igbo dị. Ọnya ka anyị ji wee sị n'ili bụ oli ochigha maka agwụ agwụ, maka ana ana, maka anwụ anwụ. Ya na ọ nwere ife Igbo debelụ, nkọwa Igbo debelụ n'okike nke nwa bekee. Ma na ife niile na nwa bekee ga-agwa ya n'okike bụ everlasting, na okike bụ perpetual, na okike bụ forever. So nọọ ife ndị a ka anyị na Igbo na-etinye n'asụsụ nke fa na nghọta nke fa tupu lifa na nwa bekee wee nwee njekọrịta, wee nwee mkparịta ụka. Ya nọọ ndụ ndị Igbo ka m bịa ịkọ n'afọ mbụ. Ngozi Chukwuka Adaobi Ijele, gbaalụnụ m na-eto akara nwaanyị ka ọ na-atụkwasị ka anyị gaba n'iru. Ya na ozi m tata bụ ụwa izu, ili ụwa izu. Maka gịnị na anyị ghọta na site na nkọwa m tata ka anyị ga-ejikwa wee na-enyekwa ntụsa ịghọta ife kpata ụwa nke ndị Igbo eji akpụ ya ụwa izu. Ya na ụwa ndị Igbo, n'afọ ụwa ndị Igbo bụ ụwa izu. Afọ ụwa ndị Igbo bụ ụwa izu. Ndị ọbụla nwere afọ ụwa fa, dịka nwa bekee na nkọwa fa niile, ụwa fa bụ alienation, alienation. Mana ụwa nke ndị Igbo abụ alienation. Nke a bụ asụsụ fa na nghọta nke fa, na nghọta nke fa, etu ụwa fa si dị. No alienation. Oke dị iche, nwunye dị iche, ojii dị iche, ọcha dị iche, ọkụ dị iche, oyi dị iche. Mana na nkọwa nke ndị Igbo n'ụwa izu, ọkụ na oyi bụ ala na ọma, oke na nwunye bụ ala na ọma. Ya na onwero nke sọsi akwụ na ifekwula ife akwụdebie ka o wee zuo oke. Ifekwula ife akwụdebie na ebe agba na ebe oke dị bụ ebe agba, na ebe oke dị bụ ebe agba. Ya na fa agbasarọ maka ifi na oke dị ebe a, maka na ebe a anyị mara oke dị, ebe a ka anyị nọkwa wee gbaa, ebe a ka anyị nọkwa wee zukọta. Ya na ụwa nke ndị Igbo bụ ụwa izu. Ya na ili n'ime ụwa izu ka anyị na-akọwa tata. Ka anyị bụkwa abụ na ọ nwere egwu ndị Igbo na-egwu na-asị mkpulu mkpulu mkpulu, ma na ọ ga-ada oji, ọ ga-ada ọcha, kama ada oji ka ọ dị ọcha. Oji na ọcha, onye ka mma? Oji o. Mana etinye m ọcha o, mana ọ nwee ike ịbụ oji o, ọcha o, oji o, ọcha o. Mana ọ matarọ ọ ga-adị oji, ọ ga-adị ọcha, maka na fa na-abụ bụ n'ofu aka ka ọ dị. Ya na fa agbasarọ, oji agbasarọ dị iche, ọcha dị iche, maka na igbupụ oji, ọcha apụa; iwepụ ọcha, oji apụa. Fa na-abụ bụ n'ofu aka ka ọ dị. Ọ ife Igbo na-eme ka anyị ghọtala anyị, ka anyị ghọta na ya bụ abụ anyị bụ mkpulu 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 manị, maka na ụwa fa bụ gịnị? Ụwa agwụ agwụ, ana ana, anwụ anwụ. Nke a bụ na anyị na-enye nkọwa ọgụ ọnụ Igbo na ife ọbụla nwere ụlọ ọ na-aba, dịka anyị si ghọta na ite naanị bụ ise anọ, na ịgụcha ise anọ ilute na ili, maka na a ga-enwe ebe a nọ malite, nwee ebe a nọ wee mapụkwa. A ga-enwe ebe esi bata, nwee ebe esi pụ. A ga-enwe mbata na ọpụpụ. Mana Igbo na-agwa anyị na ili liluni ka anyị lụ n'ọgụ ọnụ bụ ebe a ka a nọ bughachi nghọta, amamife na nkụzi niile na mmụta niile nke onye Igbo nwee na mbido na mmalite, ebe o si bịa, ka ọ wee ghọta na ya na chi, ya na chi bụ ofu, na agbasa agbasa, agwụ agwụ, anwụ ana ana na anwụ anwụ. Ya na ebe a ka anyị tụrụ aka n'oge gara aga, ana ka anyị ghọta na ana bụ ụwa agwụ. Ụwa agwụ anyị na-ekwu bụ ndụ agwụ agwụ n'oge gara aga. Mana tata na anyị ga-ebidokwa ka anyị wee na-aghọta, maka na a na-aga, a na-akụzi, ọ na-abanye anyị. Ma na anyị ekwugo maka agwụ n'oge gara aga, anyị ewepụtago oge kọọ maka agwụ, oge anyị na-ekwu maka isi ọra, oge anyị na-ekwu maka isii. Mana ofu ife ka anyị na-afụkwa ebe a, ka ị wee ghọta na Igbo gwa gị na ife kwụla ife akwụdebie, na onwero ife kwụsịa, na ife ife ndị a niile gbakọtala ọnụ. Ọnya ka o ji wee nye anyị ndị a: agwụ agwụ, ana ana na anwụ anwụ, ka anyị wee ghọta na ịtọ ọnụnwa bụ ife okike ji wee gbado ụkwụ na onwero njedebe, na ebe ọ jedebe bụ ebe o bido, na ebe o bido bụ ebe o jedebe. Ya nọ ife ili na-agwa anyị ya na isi ọra bụ agwụ ka anyị ma. Ọnya ka anyị ji nwetakwanya bụ agwụ agwụ. Isi ọra nke anyị ma bụ odi ọbala. Odi ọbala bụ gịnị? Nne anwụ, nne anwụ anwụ. Ya na agwụ agwụ mụtara anwụ anwụ. Mana anyị ma na ife anyị na-ekwu maka ya bụ nne, na ndị anyị na-ekwu maka ya bụ anwụ anwụ n'ebe a. Mana nne anwụ anwụ na onwe ya bụrụ ndụ. Ya na ị na-anya, ị ga-aghọta na agwụ na ana nwelu ife jikọ ọfa, na agwụ, ana na anwụ nwekwara ife jikọ ọfa, na anyị na-ekwu maka nwa nwa na nwa nwa na nwa nwa. Maka ife anyị ji enyelụ nke a bụ ka anyị wee welie wee ghọta ife ili bụ ife iji ili ji bụrụ olie ochigha, olie ochigha. Maka na Igbo gwara n'ụwa fa bụ ụwa gburugburu, dịka anyị si ghọta. Ọnya ka eji wee nye anyị ebe agwọ na-ene ọdụ a. Ọnya bụ etu esi wee se ụwa nke ndị Igbo nya dị image Igbo ji wee dee, maka na Igbo edero edemede ka nwa bekee si dee edemede. Nwa bekee anyị na-ede edemede tata, anyị na-ede edemede ya tata bụ nke nwa bekee nyere anyị site na ABCD na abịgbd. Igbo bụ representation ka fa na-eme representation. Ọ ife ị ga-afụ, that representation bụ ife dịka na nsibidi. Inene na nsibidi, ị ga-afụ ka fa si wee nye representation. So na ụwa nke ndị Igbo bụ ụwa nke ndị Igbo bụ erepresent ebe agwọ na-ene ọdụ a, maka na eje ochigha, eje echigha. Mana oge gara aga na-ekwute maka ili, kpọọ ya eke, njem eke, njem eke egwurugwu. Maka gịnị? Nọ njem ije eke egwurugwu ọkwa ebe a fa kpọrọ ya agwọ, fa kpọrọ ya eke, maka na ọpụpụ oge ya nọ n'ili, ili lie ochigha. Ya na o nwee ife ili na-agwa anyị, o nwee ife ili na-akọwala anyị karịa ife anyị mụ, ife anyị na-aghọta na ili bụ site n'ọgụ ọnụ. Ili na-agwa anyị na nke a bụ ọ ga-eji anaghachi. Ọ bụla anyị nwa bụ ndị dị ndụ n'ụwa, ndị dị ndụ, anyị nọchi ebe anyị nọ n'ebe dị iche iche, ọnwa oge ga-ebu olu anyị asị ka anyị n'aka anyị jee jụla akwụ, ka anyị n'aka anyị jee jụla akwụ ya, ka anyị chighaa n'ebe a nọ mụọ anyị, ka anyị jee jụla akwụ, dịka anyị si ghọta na o nwee ebe ndị Igbo si bata. Ya na emechakwa na onye Igbo ga-echigha, ife ọbụla Igbo na-afụ ga-echigha n'ebe o si bịa, wee jụrụkwa akwụ, wee pụtakwa ọzọ. Nke a na-eme ka anyị ghọta na ili anyị ama mkpụ ya, maka na ịkpọ ọnya n'afọ ofeke ọbụla ọnwụ. Mana ọnwụ na-agwa ofeke n'ụwa abịago na njedebe, mana ili na-agwa anyị nọ nchigha nke na-ebịa na njedebe bụ ndụ nke anyị nọ na ya kịta na-abịa na njedebe, mana ọzọ na-amalite. Ya na ndụ anyị na-ekwu maka ya bụ ụwa mmadụ, maka na anyị aghọtana na ndụ dị ụzọ abụọ, ụwa dị ụzọ abụọ: ụwa mmụọ nọ nke anyị fụ anya na nke anyị na-ada afụ anya. Na nke anyị na-ada afụ anya bụ n'ime, nke anyị na-afụ anya bụ ebe anyị nọ, ebe ebu anyị, ebe anyị si n'elu, ebe ife niile anyị na-ekili, anyị ji anya afụ nọ. Ọ ebe a ka anyị na-ekwu maka ndụ, maka na ebe a ka anyị niile nọ na-emelikọta, na-enwelikọta aṅụrị, na-azọlikọta anyị, na-achọ onye ya akanụ, na-achọ onye ya enwekarịnụ. Ọ n'ebe a, n'elu ụwa na n'ụwa ndụ, ka ife ndị a niile na-eme. Ebe a ka mmụọ na-abịa, ụmụ ọrụ obi, ọ ndị ọrụ obi, ebe a ka fa na-abịa mmụta na uto, welu akpụkpọ arụ mụ na gị. Ya na fa mechaa mmụta na uto fa, na fa ga-echigha ebe fa si bịa, fa ga-echigha ebe fa si bịa. Fa ga na-arapụ site na mmadụ wee bakwa na ọrụ obi fa bụ ya. Fa ga-esi na mmadụ wee bakwa na mmụọ. Nke a bụrụ ijikwa maatụ dịka Igbo si eji asụsụ fa akọwa okike, na nke a bụ ili, mana oje ochigha ili emena anyị, maka na Igbo chọrọ ndụ. Mana nke bụ ezie bụ na oje ochigha ya na ụwa mmadụ bụ ụwa ndụ a anyị na-afụ, nke a mụ na gị ji anya afụ na na-eme ife niile wee malụ, maka na na-ekwu okwu, na-anụ na-anụ ife ndị ọzọ na-eme. Nke a mụ na gị na-akpọrọ ọnwụ, ụwa ndụ a bụ gịnị ka anyị na-ekwu? Bụ ụwa mmadụ. Ụwa mmadụ bụ arụ nne nke ịfụlanya, arụ nne anị nke ịfụlanya, arụ nne anị nke ịfụlanya. Kedu maka arụ nne anị nke ị na-afụrụ anya? Nke a na-eme ka ịghọta na anị abụrụ so ofu ebe a mụ na gị nọ ka ọ dị, na ọ nwee nke ịfụlanya, ebe anyị na-akpa agwa, ebe anyị na-echu mmiri, ebe anyị na-afụ nwoke n'anya, afụ nwaanyị n'anya, mụta ụmụ, si na elugo m ịnụ nwaanyị, elugo m ịnụ di, ife niile a na-eme na nke emere na nke a mee bụ n'elu nke anyị fụrụ anya. Mana onwe nke na-afụrụ anya ya, ndụ Igbo na-agwa anyị na ndụ dị ụzọ abụọ, na ụwa dị ụzọ abụọ. Ya na-arụ nne nke anyị fụrụ anya ka anyị na-ekwu maka ya, maka na ebe a ka anọ wee pụ, ebe a ka a ga-anọ wee lie, wee chigha, wee naghachi na nke a na-afụrụ anya, wee sikwa ya wee chigatakwa ebe ọzọ. Ya na ife a na-akọwa maka ya tata, arụ nne nne anwụ anwụ, ya na anyị na-achọ ka anyị ghọta na ndị na-apụ bụ mụ na gị, mụ na gị, maka na anyị ma na ife anyị ji wee mapụta ebe a bụ ife dị iche iche okike ji wee mepụta anyị. Mana o nyere anyị ọnọdụ, o nyere anyị ọnọdụ, o nyere anyị ọnọdụ anwụ anwụ, o nyere anyị ọnọdụ agwụ agwụ, o nyere anyị ọnọdụ ee ana ana, na onwe oge ga-abụ elu elie anyị, anyị echigha, anyị anaghachi wee chiatakwa. Mana enwere ife dị abụ anwụ anwụ na agwụ agwụ na ana ana. Nke a bụ ụmụ ife ndị a ji okike na onwe ya. Ya na ndụ agwụ agwụ, arụ nna anyị na-ekwu maka ya bụ arụ agwụ anwụ, nke bụ ndụ agwụ agwụ, ndụ agwụ agwụ, ndụ nada agwụ agwụ. Ya na ndụ agwụ agwụ bụ ka anyị ji akọwa ana, ka anyị na-akọwa maka ana, ka anyị ji akọwa ana, maka na gịnị? Na anyị na-ekwu maka mbido ndụ, nche nnọdụ ndụ na nnaghachi ndụ, ya ọdịdị ndụ na nnaghachi, mbido, ọdịdị na nnaghachi. Maka na anyị ma naanị ka a gwara anyị bụ oke nwanyị, nwanyị, nwanyị dịka oke nwanyị bụ nwanyị, mana ọ bụ oke, maka na ọsọsọ Igbo nyere nghọta okike na ụda a. Maka na Igbo abụrọ alienation, Igbo abụrọ ebe ife gbasara agbasa na ebe ife chịkọrọ ọnụ. Ọnya ka Igbo ji wee gwa anyị sị, n'agbanyerọ na ine onwe ya anya na ịbụ nwoke, n'agbanyerọ na nne onwe m anya na mbụ nwaanyị, mana ịbata n'ime na mkpụrụ ndụ eji kpụ mụ na gị bụ oke na nwunye. Mkpụrụ ndụ eji kpụ mụ na gị bụ oke na nwunye. Ya na ịbụlụgodu nwoke na inwe nwunye n'ime, bụrụ nwaanyị na inwere nwunye n'ime, ebe a na ana ka Igbo ji wee mee ka anyị ghọta ya. Ebe a na ana ka Igbo ji kọwara anyị ọfụma ka anyị wee ghọta ife kpata oke na nwunye ji dị n'ofu ebe. Ịkpọọ ọnya, mana ị ga-enezi anya tata, isi na onye abụ nwaanyị, mana ịlotara n'ime na ọ nwere masculine energy, nwekwa feminine energy. Etu aka ọ dịkwa na nwoke na ife na-aba dị dị na-arụ ofu onye ka ọ wee pụta bụla ife ọ bụ. Kama na ọ bụzie na ọ bụ nwaanyị na Igbo melia ka anyị wee ghọta maka ifi ụwa izu ndị Igbo na Igbo melia na a ga-emepụta nwaanyị ọghọ nwaanyị, emepụta nwoke ọghọ nwoke. Ya na-agbanyerọ na ine onwe ya na-apata ụkwụ na inwe ike fụ ka ibu ife nwoke, nke ọzọ afụ ka o bụ ife nwaanyị, mana a ga-emepụta ya emepụta. Na nke a bụ echiche na ụwa etu ndị si debe ụwa fa, etu a ndị si debe ụwa fa kpata na a ga-azụ nwaanyị ka ọ na-eto, ka ama na O nwekwa nwoke n'ime, mana a ga-eme ya na nwaanyị ga-anọ n'iru, nwoke anaghachi azụ. Azụba nwoke, nwoke anọlụ n'iru, nwaanyị anaghachi azụ. Etu a ka Igbo si wee mee ka anyị ghọta ya. Mana ebe a nọ wee gbaala anyị okwu ọtọ bụ na ana, ma a gwara anyị na ana bụ nne. Ọnya bụ izizi Igbo na-ekwu maka eze. Ọnya bụ izizi Igbo na-ekwu maka eze. Ebe a ka ụmụada eze, ka unu nwa bụ ụmụ ọkpala eze si wee zeta. Ebe a ka unu si zeta ya bụ eze. Ebe a ka unu si zeta eze onye ukwu na ana ya. Dị Igbo nyere anyị nkọwa, kọwala anyị maka ana, gwa anyị na oke nwanyị fa kpọrọ ya nwunye nwanyị. N'izu gara aga anyị kpatụli aka. Igbo agwara anyị nọ, Igbo agwara anyị nọ nwunye nwanyị. Fa gwara anyị nọ oke nwanyị, gwa anyị nọ eze, gwa anyị nọ eze. Ọnya kpata o ji bụrụ onye nwa bụ ọdịdị okike nke mbụ Igbo ji maka ya wee kwupụta maka gịnị? Ndụ, mbido ndụ na ndebe na nchebe ndụ na nnaghachi ndụ. Ọ bụrụ n'ime agwụ ka ị nọ nweta nke a, ọ bụrụ n'ime anwụ ka ị nọ nweta nke a, ọ na ana ka ị nọ nweta ya. Ya na ọnyanwa bụ oke nne, bụ ife niile gbasara ụwa, ụwa nke ị na-afụ anya, bụ ife niile gbasara ndụ, ndụ nke ị na-afụ anya na nke ị na-ada afụ anya, na ụwa nke ị na-afụ anya na nke ị na-ada afụ anya. Ịkpọ ọnya anaghị ana ana ana, o nwere ebe ọ na-ana. Mana nchịkọta ya ejike mụ na gị emerọ, mụ na gị na ya ama nna ana. Mana ife a achịkọta ejike mụ na gị dịnụ tata anyị ji aza ife anyị na-aza ga-enwere oge ọ ga-anọ, ọ naghachi olie wee chighaa ya. Na ife dị iche na agwa ana bụ eze oke nwaanyị na-akpa na nke gị na mụnwa na-akpa bụ na oge nke nyanwa bụ agwụ agwụ, oge nke gị nyanwa bụ agwụ agwụ, maka na ọ bụ ana ana, o nwere ebe ọ na-ana. Mana oge nke mụ na gị dị na mkpirikpi, maka na oge nke mụ na gị elofuna na mụ na gị bụ ife ọra oro obi ji abịa ebe a maka uto na mmụta ya, na akpụkpọ arụ a na ikuku anyị na-anụ onu na nke gị nwa a na-afụ bụkwa gịnị? Bụ ofu ife a, ọ ife oro obi ji kpuchie onwe ya ka o wee nwee ike ịnọnwụ n'ụwa nke a ị na-akpọ ụwa ndụ, ụwa nke anya na-afụ. Ụwa nke ọzọ bụkwa ụwa ndụ, mana ọ ndụ n'ụdị nke ya. Na ụwa nke anya na-afụ, ọ ifefa ji kpuchie onwe fa ya na fa abịalụ, fa mee ka anyị ghọta na fa abịa mmụta na uto ya. Na onye bịa mmụta na uto, ọma nnọgide ọma mbụ a na-ana. Fa gwara na ebe fa na-apụta ọlịlị ka fa meziri ebe obibi. Maka gịnị? Maka uto na mmụta fa. Ya na nne agwụ agwụ a anyị na-ekwu maka ya, nne ndụ, nne ndụ agwụ agwụ bụ ana, bụ ana bụ nyanwa bụ mbido ndụ. Ebe a ka ndụ si bido. Ọnya ka o ji bụrụ oke ọnya kpata na Igbo kwube maka ya, Igbo kpụbịa ịfụ na ọ nwere ife o bugasị n'arụ, ife niile o bu n'arụ, dịka ọ ga anyị na-akọwa maka agwụ. Ife niile o bu n'arụ nwere ife fa bugasị. Ọsọ nyanwa bụ okike Igbo wepụtalụ bụ amụma n'isi amụ amụ n'isi, mana ọ nwaanyị ka ọ bụ, mana ọ nne ka ọ bụ, mana ọ nne ka ọ bụ, maka na ofe ka amarọ mgbe a nọ wee kee nke ụkwa. Anyị na-ekwu maka amụ, anyị amarọ na anyị na-ekwu maka amụ, mana amụ Bụ amụma. Ya na mbido nchebe na mbido ndụ na nchebe ndụ na nnaghachi ndụ anyị na-ekwu maka ya bụ site na nnaanị wee mapụta. Ee, na ife ndị a niile na ifefe abụ bụ oge, ife eji agụkọfa bụ oge. Ka ị ga-esi wee kwu maka mbido, ka ị ga-esi maka nchebe na ọdịdị, ka ị ga-esi kwu maka njedebe na nnaghachi, n'inyeli ya mkpilikpi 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 ya mkpilikpi niile anyị fụli egbujilie bụ gịnị? Oge ka ọ na-agwazi maka ya, oge ka ọ na-ekwuzi maka ya. Ee, ka akpata ụwa ndị Igbo ji wee bụrụ sayensị dị omimi karịsịa omimi, maka na mgbe anyị na-ekwu na chi ukwu bụ otu wee gbawaa, ife ndị a niile a na-akọwa na-ezikọkwa mgbawa okike na-akpa agwa dị iche iche, na-aza afa dị iche iche. Ya na anyị na-ekwu maka mbido ndụ bụ amụ, bụ amụma, bụ amụ isi nweta amụ. Mana Igbo kwadozie ịkọwali maka anị, maka na Igbo adịghị ede nke fa ede, na fa na-akpụ akpụ debe na Igbo kpụọ ana. Na ife anyị ji akọwali ya kịta maka na alụ eme n'Igbo, na Igbo abụrụ ife a na-akọwa akọwa, nọ ife a na-ebi ebi. Ya na ekwesị na onye ọbụla bụ onye Igbo ga-ama ka anyị si nọdụ, malụ ka anyị si dị, malụ ife kpata anyị ji wee kwuo sị nọ mbido ndụ, si na mbido ndụ a bụ amụ, maka na ebe a ka amụ si bido. Maka na ekwu amụ kịta, nwoke n'onwe ya anya na ngada fụ ife o bu n'ụkwụ na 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 na-arụ akpọla amụ, ọ ghọtafe ife a na-ekwu maka ya. Maka gịnị? Na ọbụnadụ na oge ọbụla mbịa na-amụkwasị na asụsụ Igbo na ọgụ ọnụ Igbo na ọtụtụ ife ndị ọzọ dị n'ala Igbo ka Igbo ji akọwa ọkụkọ ụwa nke fa n'oge gara aga, anyị kwu maka gịnị? Maka ọka. Mana ị na-ata ọka, mana ị marọ na ọka ị na-ata bụ ife ọzọ ka enyela afa. Ị marọ na ife ọzọ ka enyela afa, na ọka bụ the grain ancestor, ka anyị kwuo ya n'oyibo ka anyị wee ghọta. Etu a ka ọ ga-abịa igwe ofeke maka owumagana. Ofeke chee na owumagana bụ sọsọ ngwele, ife dịka ngwele na-aga ofu oji, oji elu oji, ofu ọcha, ọcha ala ọcha, mana ọ marọ na owumagana bụkwa afọ osisi dị n'ọfịa. Nke a na-eme ka ịghọta na ife niile Igbo na-ekwu n'okwu na ndụ, dịka agwụ si gwa anyị, agwụ si gwa anyị bụ si na ya bụ onye nkụzi, onye uzi, si unu rapụ na ya ga-abịa ka ya gwa unu ka o si wee dị na ndụ, ka o si wee dị na ụwa nke mmụọ, na etu a ka a ga-esi mee n'ụwa nke mmadụ. Ya na ife niile ị na-enye afa ị na-afụ ma nke ịfụ na-arụ nwere ebe o si abịa. Tata ka anyị na-akpatụ ebe amụ si bịa, ka ị wee ghọta dịka Igbo si gwa anyị na ọbụnadụ gị nwa bụ oke na ị nwelu unye n'ime. Mana dịka m si kwu n'izu gara aga, mana obodo bụ alienation world, obodo fụlụ na oji na ọcha dị iche, na ojii dị iche na ọcha dị iche, mba o, ọcha ejikwukwa n'ala oji, maka na oji ya ete ya oji ya ete ya oji, na ojii dị njọ na ọcha dị mma. Obodo fulie etu a na nwoke dị mma na nwaanyị dị njọ, kpọsala ife ndị a akpọsa, maka ife na ọkụsala ya akụsa, onye akpata nwoke ji wee pụta sị gịnị? Maka na fa akụzirọ na okike ụwa nke fa na ife na-abụ dịkọrọ ọnụ, fa wee pụta sị na nwoke anyị na-ekwu ya na ọ bụrụ na okike ụwa fa ka anyị nọ tata na-akụwa maka anyị, na fa ga-agwa anyị na nwaanyị bụ gịnị, na nwaanyị na anị bụ mmalite nwaanyị na-eso nwaanyị. Oge m nọ university, president of African Student Society, na-enye nkụzi dị iche iche, Ka anyị wee gbanwee university ebe m ga ka ọ wee dị mma maka ndị ojii. Ọtụtụ ụmụ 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 nwanyị bịa, ndị nọ na women studies, Department of Women Studies, ewee bịa na-akọwa gangi onwe fafa niile bụ gbado lesbians. Chineke nye aka, mbụlụ ada Igbo, bụlụ nwa Igbo, mbụlụ nwa Igbo kpọmkwem. Fa wee bịa na-akọwa maka their feminist movement, welụkwa ya na-akọwakwa ma their own sexuality, wee bịa na-enye na-ajụ m ajụjụ na n'ọra na asịlụ na nwaanyị Igbo na-anụ nwaanyị Igbo, ya na ifefa na-eme dị mma. Ofe ka mara ebe a nọ ke nke ụkwa ya mụ kọwaa ka fa ghọta na ifefa na-eme dị mma, maka na obido n'okike nọ etufa si wee gụta ya n'akwụkwọ anthropology. Ọ bụrụ nkọwa ka m bịa enye tata, mana okwu ka m ji ife kpata njelu tụtịa aka bụ maka na ofeke atụala ọmala, ọmala atụala ofeke, ofenye isi n'ọfịa. Ya na onwero mgbe Igbo ji akọwali maka na ọ okike ụwa nke ndị Igbo bụ ụwa izu kpatara na ịmụpụtazịa nwa orobi azụ anya ka ọ ga-esi dị. Ọ nke a kpatara na Igbo ọtụtụ afa nwaanyị bụ afa nwoke, ọtụtụ afa nwoke bụ afa nwaanyị, mana Igbo enwero ee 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 ufiefa na-asị nọ nke a bụ nke nwoke ma ọ nọ nke a bụ nke nwaanyị, dịka nwa bekee ya esi wee kwu na anụnụ anụnụ bụ blue bụ gịnị bụ colour nwoke. Fa agwa ya na ufi ọcha nke bụ pink na ọnyanwa bụ gịnị colour nwaanyị. Igbo enwere etu a ka ị na-azụ nwoke na nwaanyị, fa na abụọ na-agala onwe fa wee lue mgbe a ga-eme nwoke akpanitie ife o ji bụrụ nwoke ka o bulu ụzọ, akpanitie ife o ji bụrụ nwoke ka o bulu ụzọ, nwaanyị akpanitie ife o ji bụrụ nwaanyị ka o bulu ụzọ. Ọ ka esi azụ nwa Igbo. Ada azụ nwa Igbo igwe ya tata ayayaya na-ebukwa nwoke na-ebukwa ada eme ya etu a. Olu oge ọ ga-aba ezi ilo, jee zaba ezi ilo, maka mgbe akọ ọ ga-ekpu anị wee ghọọ nwoke nụ. A na-abụ nwoke na-ekpulu anị ya nọọ ife ka a ga-eme nwoke ọghọọ nwoke, ife ka a ga-eme nwaanyị ọghọọ nwaanyị. Ana bụ nne eze nwaanyị, oke nwaanyị, oke nwaanyị na-abụrụ nwunye nwaanyị, ka i wee fụ ka Igbo si debe okike fa, maka na nkọwa okike fa bụ nkọwa sayensị, ka i wee fụ etu Igbo si debe okike fa na okike ụwa nke ndị Igbo na-agwaghị nọ oke nwaanyị, agwarọghị nọ nwunye nwaanyị, mana ịma na nwunye na-eso nwaanyị na oke na-eso nwoke. Mana Igbo na-eme ka ịghọta na fa nwee fluidity, ya na ife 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 ọbụla dị ụzọ abụọ, oke na nwunye, na iwepụ oke na nwunye na ịma nweta okike. Ya na okike ọbụla ịfụ ụkwụ sọsịa ma ịkpọlie oke na onwe nwunye, ma ịkpọlie nwunye na onwe oke. Ya na ebe a ka Igbo si wee bido wee nye anyị nghọta ka anyị fụ a ka ọ gbalife enu. Igbo wee gwa ya na ana bụ nyanwa na onwe ya kpọmkwem, bụ nyanwa na onwe ya kpọmkwem na eze nwaanyị na oke. Ya na mbidie na ị na-ekwu na n'ọnyanwa bụ amụ n'okpu okpu amụ okpu amụ amụ nke bụ amụma na ọnya na-amụ ọnya na-amụ. Ya na fadebe fadebie etu o si akpa agwa na agwa ọ na-akpa ịtụlibia atụlibe ya mbido na ndebe na nnaghachi n'oge ife ndị a niile bụ ndụ, ma n'oge na-agụkịa n'oge bụ ife na-agụkịa. Ekenekwa m unu, unu bụ ndị nọ n'ụlọ. Amarọzi mkpata na n'ime oge a na m adịghị afụzi ndị mụ na fa nọgasị. Ya na oge ị na-ekwu maka ya kịta ka ị ga-aghọta na Igbo na-agwa gị na ọ nwere ife kwụsịa. Oge ị na-ekwu maka ya bụ gịnị? Kedu ka isi mara oge? Mana ọ gwago ya n'ebe enwe mbido, na ebe enwe nchebe ma ọdịdị, na ebe enwe njedebe ma nnaghachi. Ife kpata iji wee nwee afa ndị a niile akpọrọ afa bụ gịnị? Oge na ọnyanwa na-egbulikọfa. Mana oge anyị na-ene anya mgbe anyị na-ekili oge, oge a ka anyị kpatụrụ aka na arọ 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 ji na arọ ede, maka na ama na ọnyanwa bụ oge aga. Ọnya ka Igbo ji wee kpọọ ọnya arọ ji na arọ ede. Mana ofe ka a ghọtara na asụsụ Igbo dịka ịkọwa inu n'ụdị omimi rinne, arọ ji na arọ ede. Mana anyị kwuo oge gara aga no obi na-agụ oge, mana anyị mana Igbo ya akpụ ya arọ bi na-agụ. Mana enwerọzi na ọtụtụ ife zo na ya bụ afa a na-akpụ ya arọ bi na-agụ. Mana enwekwalụ n'ime ebe o zoro arọ obi na-agụ, obi na-agụ, obi na-agụ oge. Ya na ebe ị na-ekwu maka arọ ji na arọ ede, arọ ji nke ji ji eji, nke ji eji o wee jigide, ọ da arapụ arapụ, na arọ ede ọdide. Ya na ife ị na-aghọta kịta bụ na obi na-agụ oge, the record keeper, the record keeper, ọnya na-agụkọ, ọnya na-ede, ọ na-agụkọ na-ede. Ya na mbido ị na-ekwu maka ya na nchebe na ọdịdị na ngwụ nje njedebe na nnaghachi bụ mkpilikpi mgbulisi mgbulisi. Ọ bụ ọ bụ na ịnwetago mgbulisi mgbulisi ndụ a, ife ị na-enwetazi kịta bụ oge. Ife ị na-enwetazi kịta bụ oge. Kedu ife ife a na-akọwali? Ọnya ka iji ghọta na ana bụ oke nwanyị, maka na ọ n'ime ka a nọ wee nwebe mgbulisi mgbulisi. Ya na mgbulisi mgbulisi ama ndị ma ọ bụ na ana adịrọ ya na eze nwanyị, na oke nwanyị ka ọ bụ, ọ nnukwute eze ka ọ bụ. Oge ị na-ekwu maka ya mgbulisi, ka ị wee ghọta maka amụ ya na anaso, ka ị wee ghọta ife ọ na-agwa anyị na mbido ndụ amụ amụ o ji amụ ọmụmụ, ka ị wee ghọta na anyanwa bụ nwaanyị na o bu amụ. Mana ọ bụrụ ife gị nwa na-eche bụ ofeke, ọ bụrụ na o bu utu na-akwụgharị na-alụ enyi ụmụ nwaanyị ndị ọzọ n'ime, ọ bụrụ ebe a na-eje na onwelu ife dị omimi Igbo na-akọwali ya ebe a, kpata o ji bụrụ oke nwaanyị, kpata o ji bụrụ eze. Maka nọ ebe a bụ izizi Igbo na-enye gị onyinyo eze. Igbo enyero gị onyinyo eze na n'ife ọbụla, n'ebe ọbụla, n'onye ọbụla. O nyero gị onyinyo eze na agwụ nke ọ na-enye gị onyinyo eze na arọ ọ na ana ka isi wee fụa mbụ. Ọ ga-enye gị onyinye obunye ya amụ. Kedu ebe amụ a dị? Anyị na-aga ka anyị na-akọwa ya na oge ị na-ene anya dịka record keeper na-enye gị bụ eke na oye na afọ na nkwọ. Ya na arọ nọ anajifa ife ndị a niile bụ ife arọ na-agụ na-agụ agụ agụ n'ime ana. Ya na ana bụ oke nne ji ife ndị a niile. Ọ ife eke na oye na afọ na nkwọ, ọfa ka Igbo kpọrọ izu, ọfa ka Igbo kpọrọ izu. Ife ọ na-akọwali bụ n'ebe na ana ana bụ oke nne bụ nyanwa jikọtara ife niile, ife niile ọ mụrụ amụ, ife niile ọ mụrụ amụ, ife niile si na ya pụta, ma anụ dị n'ọfịa, ma osisi kwụ n'ọfịa, ma ngịnwa bụ mmadụ. Ya na ana niile na-ejikọta afọ ejikọta, maka na ọma ife ndị a niile ọnya ka iji wee nweta izu. Ọnyanwa bụ ife kpata anyị ji wee kwuo si ili ụwa izu. Ebe a ka isi wee nweta ya bụ ụwa izu anọ, maka ife ndị a ka ọ Igbo ji wee na-akọwali maka ana, wee gwa gị na okpu okpu amụma ya na oge m na-ekwu maka amụ na amụ, ka ịghọta na m na-asị, kedu ebe amụ a dị? Ọ dị ya na apata ụkwụ? Ọ dịrị ya na apata ụkwụ. Kedu ebe o bu nke o bu nke n'isi? Amụ a enyere ya kpata o ji bụrụ oke nwaanyị. Ebe a bụ izizi ewepụtala okpu eze. Ebe a ka okpu eze si pụta. Ebe a ka okpu ife Igbo kpọrọ ya bụ okpu amụma, mana nwa bekee kpọrọ ya halo. Onye kpatara na fazikoyi Kraịst fa ifu halo o bu n'isi, mana okpu amụma kwụ ọtọ dịka okpodo isi naanị, maka na amụ na mkpụrụ amụ dị aka fa tụgharị wee welie mee okpu anakpụ n'isi, iji gwa gị na ọnya bụ nne ọmụmụ, nne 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 na-amụpụta ife ọbụla ịfụ ana, ife niile ọmụpụta, ife niile dị na ya. Ee, na fa niile na o jikọfa ọnụ ya na Igbo na-agwa gị maka ụwa izu, ka ịghọta na ụwa izu bụ na ana na ana melia na ọnyanwụ wepụtala ya, maka na okike na ekele ọlụ eke na onwelu ọlụ ọbụla, ife ọbụla gbawapụta n'okike na-alụ. Nke a bụ izizi, nke a bụ izizi okike na-enye gị etu o si wee jikọọ ife ndị a niile site n'oke nne. Kedu ife kpata ife ji kpọọ onye okenne, kpọọ onye okenne, kpọọ onye oke, kpọọ onye eze nwanyị? Maka na okenne na-amụ ya na ana-adịwa gị iche na ọtụtụ ife ndị ọzọ ị ga-amụta na gbasara Igbo. Ana dị iche, ife ana na-eme dị iche. Ya na halo a okpu n'isi ya na okpu amụma okpu n'isi, ife ndị a niile ka fa ji akọwali ife kpata afa ji kpọọ ya oke nwanyị, oke nwanyị, maka na mgbe fa tụgharịrị ya, ebe a nọ lụka ya bụrụ na ntị ya, ntị a ebe okpu okpu a pịrị ọnụ etu a, dịka okpu ndị ogbu efi anyị na-afụ na-apịa ọnụ apụtazịa, ọkpụghalịa na ntị, ọtụghalịa na ntị. Ife na-abụ bụ na ntị bụrụkwa gịnị? Bụrụ mkpụrụ amụ. Mana onye a bụ nne, mana ịma na ndụ na-esite na mkpụrụ, mana adị ekwu ife ndị a na-akọwa bụ na ada akọwa na ịpụtazịa n'ala Igbo, na ịpụtazịa nwaanyị akpọrọ nwaanyị ibie na-edine, nwoke akpọrọ nwoke ibie na-edine. Mba, mana Igbo gwa gị na maka ifi na nwaanyị nwere nwoke n'ime, na nwoke nwere nwaanyị n'ime, na-enwere agwa a na-akpa, mana ka e wee mee dịka iwu okike si wee debe ụwa, dịka etu ana si debie, na enwere usoro ife niile si aga, na usoro a niile ka a ga-eso ya, na oke ga-ejekwulu nwunye ewepụta ọmụmụ, nwunye ga-ejekwulu oke ewepụta ọmụmụ, na nwunye na nwunye adịghị ewepụta ọmụmụ, na oke na oke adịghị ewepụta ọmụmụ. Mana anyị bịa na ọra mmụọ ndị ji ụwa Igbo, anyị ghọta na ana na onwe ya bụ oke nwanyị, maka na onye a bụ onye mụpụtara ife niile afụla anya. Ọ bụrụ ọsọsọ na o ji ọ mụpụta afa, na o ji fa ọma ebe ife niile dị, ọma ebe fa niile dị. Ọnya ka fa ji kpunye ya okpu eze, okpu eze nwaanyị Igbo kpọrọ okpu amụma, okpu amụma. Ọsọ nyanwa bụ mmụọ kpue n'ime ụwa fa bụ ụwa izu ya na ana Igbo bụ ana ụwa izu. Ebe gịnị? Ebe akwali kịta na ya abakwakwa ọzọ, maka na ofe ka amarọ na ala na ọma bụ ofu, bụ nwanne. Na anyị ekwuena maka arọ na obi na-agụ oge ji, arọ ji na arọ ede. Kịta anyị abakwa na arọ, mana anyị na-akpọkwazi akwali, mana Igbo na-akpọkwa, mana akwali bụkwa arọ. Mana ebe a ka anyị fụrụ akwali ọzọ na-akpakwa akpakwa agwa arọ, na-akpa agwa dị iche. Akpọ onye akwali, kpọọ onye unye. Na akwali anyị na-ekwu maka ya kịta bụ nyanwa jikọtalụ ndụ ya na ana nwere ụmụ, bụ nne ọmụmụ ji ụmụ niile. Ife ọbụla ị na-afụ anya, ma ijiji mkpụnwa akpọrọ asị, ma ọchịcha gị nwa na-atụ egwu, ma agha ụlọ gị nwa na-agbala ọsọ, ma nwa bekee na-akpọ gị nwa asị, na ndị a niile, na osisi bi n'ọfịa ị na-egbutu ka o si sọị, na anụ ọfịa dị n'ọfịa ị na-amali eli ka o si sọị, na ife ndị a niile bụ ụmụ ana. Ana na amafa niile kpọmkwem. O nwere ofu ana na-amarọ, maka na ọ chịkọta afa niile site n'izu akwali ka o ji jide fa ya, na onwero nke na-apụnarị apụnarị, onwero nke na-agbanarị ya agbanarị, maka na imechakwa mechakwa mechakwa mechakwa, anị amalie ya na ana na-eli ọnya na-amụ ọnya na-eli. Ifugo ife anyị ji wee dị iche, ọnya nwa na-amụ, ọnya nwa na-eli. Ọmụsịa, o bido ndụ, ọ debe ndụ. Mgbe ndụ bịa na njedebe, ọ na-anaghachi, ọbakwa na ana ọsọ. Nyanwa na-akpa agwa, ọbakwa na ana ebe o si bịa. Ife niile a chịkọrọ ọnụ wee wepụta ndị a na-eme makwa onye anyị bụ. Ma osisi kwụ n'ọfịa amaka, ọ dị ndụ. Mgbọsị ọbụla ọ ga-elu elu, ọ ga-ada. Ọ dakwa, anyị agbalịsikwu ya, anyị elikwu ya. Ya na-akwali chịkọta ife ndị a niile, ya na-akwali bụ ka eji jikọta ndụ. Akwali a, ọnyanwa bụ okpu amụma, ọnyanwa bụ the halo, ọnyanwa bụ the halo, ọnyanwa bụ the halo ị na-afụ n'isi ana. Ya na amụma ị na-ekwu maka ya bụ okpu amụma, the halo kingship. Ọ kedu ife nwa bekee na-akpọzi di ya? Ee, fana anyị ma na a na-akpọ tiara, right? Tiara bụ nnukwute ife, ife a ndị a. Mana ọ bụrụ tiara, maka tiara bụ nke ọma. Ife a na-ekwu bụ crown, royalty crown, crown of royalty, right? Ụdị ya ekpunye Charles n'isi mgbọsị gara aga, Prince Charles mgbọsị gara aga. Mana ọ nne ka ekpupụta anya wee kpunye ya, so onye nwa kpuchakwa anya, edebekwa ya. Nwa nke ọzọ pụta, ekpunyekwa ya anya, na ọmarọ onye ọbụla nwee ike ikpue ya. Na halo a na-ekwu maka ya bụ ọ ebe a ka ụwa ndị ọzọ si kọpịtasịa nwa ife afa na-eme. Nwa bekee nwa bụrụ maka kingship na eze esiro na nkọwa ụwa fa wee bido. Eze esiro na nkọwa okike ụwa nke fa wee bido. Eze si na nkọwa okike ụwa mụ na gị wee bido. Ya na eze a ka anyị na-ekwu maka ya tata, maka na emelie eze oziko na ọ bụ eze, ekpunye okpu eze. Okpu eze a, okpu ka ndị Igbo kpọrọ gịnị? Okpu amụma. A wee bịa tụsa anya okpu na amụma. Ya na enwere amụma amụ n'ime, nwee okpu n'ime. Dịka isi malụ na ịbịa n'anya na natural human amụ, na o nwere okpu, o nwere okpu bịa n'ime, nwekwazịa gịnị ebe ọ kwụ na ya, nwee mkpụrụ amụ na-abụsie. Etu a ka esi wee debala anya na okpu ekpunyelụ oke nwanyị bụ ana. Mana oke nwanyị bụ ana, ọ bụrụ na ife ndị a m na-akọwa na m ekwuro maka ya, ịfụa ịma nghọta ife ife ndị a bụ. Maka na ana Igbo, okike ụwa nke ndị Igbo abụrụ maka ofeke. Okike ụwa nke ndị Igbo abụrụ maka ofeke. Onye tozue ọmalụ okwu a m na-ekwu tata enwere ike bụrụ sọsọ mmadụ ee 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 50 ya afụa si n'ime mụta ka ekwanụ maka ndị ọzọ, imirikiti ndị Igbo niile ya na-etozu amalụ. Ọnya ka anyị ji wee lue na ise anọ wee nweta mmadụ teghete. Ọ na teghete ka Igbo si apụ. Igbo na-apụ apụ, ghọọ ili. Ya na Igbo chọrọ ka tupu ịpụa ilue na ili, ka izuo oke, ka amamife gị dị ụba, maka na ife ọrụ obi bịala ebe a bịalụ ka ọ mụta, ka o too mmụta na uto. Ọ ga-abụ ọ naghachi na be Chukwu ebe o si bịa, o chighatakwa ka ọ dee si na n'ebe afọ ọ nọpụ wee bidokwa ndụ, ka o sikwa n'elu ya na ọnya ka fa ji wee nye gị grading, age grading. Ife ọbụla Igbo na-eme na ndụ bido na mmụọ. Ife ọbụla Igbo na-eme na ndụ bido na mmụọ. A na-egrade ndụ egrade, ya na mmụọ ka o bido. Ya bụ grading na onwero ka ọ wee na-alụ. Ugomma dị iche, maka na Ugomma bụ innocence. Mgbadike dị iche. Mgbadike bụ mgbe anyị dị n'okolobịa, mgbe anyị na-eme odogwu. Eze Nwudene dị iche. Eze Nwudene bụ a kịta anyị bụ ọkala mmadụ, ọkala mmụọ. Ife ndị a niile ka Igbo na-eme n'emume. Unu bụ ụmụ nwoke ga-ama, maka na adị adị ee, ọ bụrụ na okenye asụrụ ọgba ama mmụọ, maka na Igbo bụ ntozu ka a na-etozu wee malụ ọda aba anụ kata amalụ. Ya na unu bụ ụmụ nwoke ma ife ntụziaka maka ya kịta. Ọ bụrụ ife m ga-abịa kịta kọsabalụ ọra mmadụ n'ọrụ igwe ya na-akwali ijikọta ndụ wee kpulu okpu amụma. Akwali ijikọta ndụ, ndụ o jikọta ka anyị ma bụ okpu amụma. Okpu amụma na onwe ya, onye abụ ife ọ na-erepresent n'isi ana, n'isi ana. Ya na amụma anyị na-ekwu maka ya, dịka anyị si gwata nọọ, amụ amụ ọmụmụ ọnya ka iji nweta akwali kpọọ ọnya ọmụmụ, akwali kpọọ ọnya ọmụmụ. Kedu ife ife ndị a niile na-agwa anyị? Ọkwa anyị ebidogo kwue maka agwụ agwụ, ana ana na anwụ anwụ. Anyị kwue n'oyibo forever, perpetual, everlasting. Otu isizi mmalụ n'oyibo kpọzie anya, mana ọ ka ịghọta nọ ife ife ndị a niile na-akọwa. Mana ọmụmụ bụ continuous. Ọ ga na-aga, ọ ga na-adị, ọ ga na-aga, ọ ga na-adị. Ọnya ka ọ ga-abụ ililie ochigha. Nke a ka anyị ji ghọta na ọmụmụ bụ mbido na uto na mbawanye agwụ agwụ. Mbido, uto, mbawanye agwụ agwụ, ife ndị a niile bụ ife si n'ana. Ife ndị a niile bụ ị gara akpụ ya onyinye ana. Ị nwee ike ịkpụ ya onyinye ana ka ịghọta na ị na-ekwu maka ana, na ị na-ekwu maka mbawanye, na ị na-ekwu maka uto, na ị na-ekwu maka ị na-ekwu maka mbido, uto na mbawanye. Ike ana ji debe ife ndị a niile, ike dị n'anị anyị ji eme mbido, ike dị n'anị anyị ji nwee uto, ike dị n'anị anyị ji enye mbawanye. Ya na ụmụ ana ama ngwụ agwụ, ụmụ ana ama ngwụ agwụ, ụmụ ana ada ana ana, maka na ana ada ana ana, ụmụ ana ada anwụ anwụ. Mana n'oge enyelụ ọra obi bịa n'ụwa a ịbịa mee mmụta, ọ ga egbulili egbuli maka ifi mbido na ọdịdị na njedebe. Ọ ga aka egbuli ya n'ime oge a egbulili egbuli, ebe a ka isi wee nweta na ege elie echigha na a ga-abịa n'isi njedebe. Ya na mụnwa na-ekwu okwu a na ma ama mbụ mma ndị etu a ndị forever. Gị nwa na-ege ege, ọ bụrụ etu a dị ka ị ya adị ya, maka na ifi na ịkpọli ya ana ana, ọ bụrụ na gị nwa ama nna ya na gị nwa na onye ịbụ kịta. Maka na elofuna na ife ịbụ kịta bụ awọlọ. Ọ ife ndị a ka Igbo na-eme n'emume, ka anyị jee tie mmụọ, ka anyị jee nene mmụọ. Ụmụ nwaanyị apụta, mmụọ a na-achụ anyị. Ife niile a, dịka nsikwu na ụzọ dị iche iche ka Igbo si kọwa okike ụwa nke fa. Ya na obele oge mmụọ apụta, itie mmụọ, nwa aṅụli ma aṅụli. Obele oge mmụọ a na ya nọ akpụkpọ anyị fụ bụ mmụọ n'onwe ya eji kpuchi oru obi bịala ebe anyị mụọ akwụkwọ, ji kpuchie onwe ya. Ya na ọ bịa na ọ ga na-amụta, ọ ga-amụta ịbụ, amụta ịtọ, mụta ịnọ, mụta ise, mụta isii. Uto ka ọ na-eto. Ya na ịbụa bụ uto, ịtọ bụ uto karịrị ịbụa, ịnọ bụ uto karịrị ịtọ, karịrị ịnọ, karịrị ịbụa, ise bụ uto nke atụkwasịra n'enu ịnọ, nke ịnọ bụ uto karịrị ịtọ, nke ịtọ bụ uto karịrị ịbụọ. Etu a ka ọ ga-esi dị wee ewegugide wee lue na gịnị? Na ise anọ. Ilue na ise anọ, bụrụ ite naanị, ijite naanị. Ọ na-abịa na njedebe ijite naanị. Ebe a ka a na-ebughachi ya na ebe na mbụ, na mbido, n'ebe ọ nọ malite. Mana tupu ebughachi ya n'oge a ili, ọ ga-aga ije eke egwurugwu, ọ ga-echigha ebe o si bịa, ọ ga-echigha. Ọ naghachizie ịkpọrọ ịlọ mmụọ. Ọ laghachizie, ọ na-atakwa ọzọ, ịkpọ ọnya inye ụwa, onye ụwa ya. Na ọmụmụ ka anyị na-ekwu bụ uto, bụlụ bụlụ mbido, bụlụ uto, bụlụ mbawanye, agwụ agwụ. Ọ nke a kpatara na ịfụ ana ebe Igbo debere ana, maka na Igbo adị ede nke fede na fa na-akpụ ife niile akpụ debe. Ebe Igbo debere anị na ị ga-afụ na oku nwa, ị ga-afụ na oku nwa, mana oku nwa, ị ga-afụ na oku nwa kpuru okpu, okpukwu amụ nke ịma na kịta na ife ọ bụ bụ okpu amụma. Ọ ka anyị si anọ, ọ ka anyị si debe dị ọnya, maka na oke nwaanyị ya na ị ga-afụ na oku nwa. Mana ya na ịfụ anị, ị ga-afụ na anị na onwe ya bụ nne na nwa. Nne na nwa anyị na-afụ, ọ bụ na-agwa gị maka ịlọ ụwa, maka na agwụ agwụ ọnya ka o ji kpọọ ọnya gị na mbido, nchede, nche, nchebe, ọdịdị na njedebe, nnaghachi. Ọ bịakwa gwa gị maka mbido, uto na mbawanye. Ya na a ga-enwe ndị ochie, nwe ndị ọfụ a ga na-apụta anọ maka ịlụ ụwa a ka iji wee nwee gịnị? Reincarnate or reincarnation and renew. Ọ nke a bụ ife anị bụ ọnyanwa bụ nnukwute oke eze ji reincarnation and renewal. Ike o ji eme reincarnation and renewal ada agwụ agwụ, maka nyanwa ada ana ana, anyanwa ada anwụ anwụ, ọda anwụ anwụ, ọda ana ana. Na ike ndị a niile o ji eme ife ọ na-eme, o ji bụrụ nne ọmụmụ, ada agwụ agwụ. Ọ ife ndị a ka Igbo mee ka anyị ghọta n'okike ụwa nke ndị Igbo, na nghọta ụwa nke ndị Igbo. Ya na-agbanyerọ dịka mgbe e nwee nuclear disaster na Chernobyl, I think in the 80s, Chernobyl nuclear disaster, oge nuclear waste firm explode in Chernobyl wee gbuo mmadụ, ndị ife niile dị ebe a. Mara ndụ dị ya, ndụ dị na Chernobyl wee lụọ kịta. Ya na onwero ife ga-emegide ka a sị na ebe niile na ife niile emesị na ndụ adịrọ. Ọnya kpatara na oge gara aga, oge m na-akọwa ebe Igbo si na fast bịa njem, wee na-akọwali na ife ndị a niile bụ ana dịkwa iche iche iche. Ya na mgbe ị na-ekwu maka Mars, nwa bekee na-agwa gị site na ndụ adịrọ na Mars. Mana nwa bekee jekwa Mars, mekwa nchọpụta, sịkwa na ndụ dịkwa na Mars. Mana Igbo gwa gị na fa si ebe a bịa. Ya na ife Igbo na-agwa gị bụ na fa ka nwa bekee malụ na ndụ dị n'ebe a, na fa si ebe a bịa, fa si ebe dị iche iche wee gafetasị wee lute n'ụwa. Ya na ọbụnadụ na Mars fa si wee gafeta, nwa bekee ka na-achọpụta achọpụta na ndụ dị na ya. Ka Igbo ma na fa si ebe a bịa, na fa si gafeta. Mana tata, nwa bekee gwa gị na afụgo sign na ndụ dị n'ebe a, maka na nwa bekee ka na-eme ụwa nchọpụta. Mana ụwa nke ndị Igbo bụ ụwa bido na mbido wee na wee dịlụ wee na-abịa. Ya na ife a na-eme ka anyị kọwaa bụ ka anyị ghọta ife kpatalụ ife dịdị etu o si dị n'ala Igbo. Ya na anyị na-ekwu maka anị, ka anyị ghọta na ebe a ka Igbo nọ wee debe iwu okike nke mbụ, iwu okike nke mbụ nke ji okike ụwa ana Igbo, nke a na-akpọ ụwa nke ndị Igbo. Maka ị na-ekwu ụwa ndị Igbo, iche na ibu ibu Igbo bi kịta. Ị na-ekwu maka ụwa niile, ị na-ekwu maka ana niile, ma nke ị na-afụ anya, ma nke na-ada afụ anya. Mana nke ị na-afụ anya bụ ebe edebere iwu a maka ndị bịara abịa, ndị orobi bịara abịa, ka fa wee nwee ike wee nọ nwee ebe a ka a nọ wee nye gị gịnị? Iwu ana, ntọ ana, nsọ ana, ome ana na ọdị na ana. Ife ndị a niile bụ ebe anyị si wee gbaa mkpọrọgwụ wee debe ka mụ na gị wee nwee ike ịnọnwụ n'ime. Maka na ọnyanwa bụ gịnị? Eze. Ọnyanwa bụ gịnị? Eze. Ya na iwu ife ndị a niile anyị kpatụrụ aka gwa gị n'okwu nwa, maka na ọnyanwa bụ na okike na-adị agwụ agwụ, gwa gị ife o bu n'isi na ife kpata o ji bulie n'isi, ka anyị wee ghọta na ị na-aga, ị na-amụta maka anị, ka ịghọta ife o ji bụrụ onye ọ bụ, ka ịghọta ife kpata na anyị ma na agwụ bụ isi ọra ndị Igbo. Mana anyị ma na ana bụ nyanwa bụ ife nwelụ iwu dị iche iche Igbo ga-edebe wee dị. Ma ọ bụ Igbo anyị na-ekwu abụrụ Igbo gị nwa chie niile ekwu maka ya. Na Igbo anyị na-ekwu bụ ndị mbụ, ndị mbụ anyị na-ekwu maka ya, ndị egede anyị na-ekwu maka ya, abụrụ sọ n'ala Igbo ka ịfụfa ndị Igbo galụ ụkpali ụwa dị iche iche debe ofu iwu a. Ya na anyị na-aga, chi na-efo, anyị a na-enye nkọwa, nkọwa anyị a na-agbasa, nkọwa anyị a na-amụwanye. Maka dịka m si ayị unu si dododo nọọ ka akara nwaanyị ka ọ na-atụkwasị nọọ nghọta m na asụsụ nke mmalụ ka m nwee nji akọwa nghọta na mmụta nke m. Mana dịka m si kwu, a sị na maka na Ngozi Chukwuka ekwugo n'ịnụchago na ịghọtasịgo ife niile gbasara Igbo, na Igbo emika na ofu dịka isi ghọta kịta, na oge ị na-ene anya na ya bụ mkpilikpi mkpilikpi, na n'ime mkpilikpi a ịkpọrọ oge na ozuro nke anyị nọ n'ime iji wee ghọta ife niile gbasara Igbo. Ya ghebe ntị ghe oghe, ghebe amamife ya oghe, webe uche ghe oghe, ka amamife na-abịa, ka mmụta na-abịa. Ya na nke m nwere ike ịkọ ka nkọ dịka mkpilikpi, maka na o nwere onye zuru ezu, dịka mkpilikpi amamife m, mkpilikpi nghọta m, na mkpilikpi echiche m, na mkpilikpi inwe ike ịkọwa ife okike na-ekwu na ntị m ka ị wee ghọta ya. Ya agbaghalụ m ma ọ bụ na nkọwa m ezuru ezu. Biko ghebe ntị gị oghe, gekwa onye ọzọ ntị, ka ị wee na-amụta, ka ị wee na-abawanye, ka ị wee ghọta ụwa nke gị, ka ị wee malụ na ụwa gị bụ ụwa bụ sọ mma, na onwere ụwa ọzọ dị ka ụwa anyị, onwero nkọwa ụwa ọzọ ga-adị ka ụwa anyị. Ọnya ka m ji na-abụ abụ oge gara aga na-asị na ụwa na Igbo na-asọ, na ọ na-asọ ka une, na ọ na-asọ, na ọ na-asọ ka une. Ọdịnanị atọgbu enu m, ewo, ọdịnanị atọgbu enu m. Kedu ka o si atọ m? Ọ na-atọ m lilili, ọ na-atọ m lilili. Onye bụla abụ a bụ nwanne anyị nwoke a na-akpọ Okwute Abịama, maka na onye malụ ife nwa ya amalụ, onye mụta ife nwa ya amụta. Ọ bụ na ya amụtarọ, ọ bụ na ya amarọ, mmụọ bịalụ uto ama nto o chighatakwa, o bulukwa ofu akala oli a wee na-echighata ya. Na-ekene m unu, ndị nke m, unu bụ ndị Igbo, ndị mfụnanya ife dị egwu. Afọ m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Ebe a ka m ga-eweta ozi m a n'isi njedebe tata. N'izu na-abịanụ, anyị ga-amalitekwa ebe anyị kwụsị. Ya dịkwala unu mma, ndị nke m. Daalụnụ.